I welcome you all, my billionaire friends, to this WhatsApp group. Because we know Nama Batarana DM of Nava permission it's on a WhatsApp group. Platform maka my Duplax opening committee galo that day. What I go. So I have known for a group and one know a billionaire. Yes, and I've been at this WhatsApp group. So ni made the committee of your Fulego na South. Ya fumaka ega ge wete. Biega fumaka ega gato. Ona fundi na wetie kwuo ka aga esi wetie. Mana na account aga hwe anya bụ account Otigbo Enyinya n'Enugu State. Ona nugo. So ọnwa na ọha ọzara bụ secretary. Nya ya edetu afa ndị wetele ego. And biko anụmayo nke biko do. Ọ bụ na ị nwezuru 15 million and above ihe atụ na this platform. Biko pio onwe gị ka akwa wepụ onwe gị na this group ọ unu emesi na ma akpalia unu ịghọtago unu emesi na ma akpalia unu and mmeche mụ voice note a onye akpọna m na phone jụọ ma o ji need anything ma akwa a ga-eyi color a ga-eyi that day kpọọ na ogbu evi living god ihe ọbụla ị chọrọ ịjụta m jụọ anya ọ ga-eme ka mmalụ daalụ ụdị nwere ego o billionaires niile ka ịgwakọtie na WhatsApp ọlọ ka nse men na mgbe nkefa hai elugo ntọdụ nke men go no mmemme sense ị nwere ego mana udu why na etiela aba m na platform why na abụrụ m aba m na platform iwe billionaire ntieze awa ike ndị ya afụ maka canopy ntieze afa gị ka ezi ndị ya afụ maka canopy ka ndị ya afụ maka cooling van sorry ndị ya afụ maka ike mmanya ọmụ ga nọ na cooling van ya ekwe n'ihe ọzọ ya alụ ha ọ bụrụ ma nwe onwe m iberibe unu ga-achị m ka how may I help you? Who are you? Please, so sorry for interrupting you, sir. Are you Chief Uduakomili? I'm not Chief Uduakomili. No Chief Uduakomili. What can many sources of income? On about China. Good morning, Guangzhou. Good afternoon, Turkey. I want to be in a day. You are Chief Uduakomili, right? Hi, Chief Uduakomili. Hi, Chief Uduakomili. Oh, whatever. We are from police headquarters. So you're under arrest. Oh, arrest what? Living. You have the right to remain silent. Whatever you say or do here, you'll be used against in the court of law. Excuse me, allow me to call to make some call. Hey, you have the right to remain silent, and I've been. Hey, okay, well, no for. Hello, my good friend. How you there? Your boys they here, now you send them. I know these people. No, one get his ikodo. The other one carry hair like it's in a low cut. The last one no get hair for front. He get back hair. Ah, who be your guy among the three of you? Speak to your guy. Hello. What, sir? Yes, sir. Okay, sir. No problem, sir. Thank you, sir. Yes, sir. Please, sir. So sorry for any inconveniences. Please, so sorry. Police is your friend. How do you go? Police is my friend. Now because I get money. If I don't get money now, you for don't carry me put for healers. They slap my head up and down. That's your account still they go. No worry, I go come office next week. You can't see you. You know, so I did the plan go China. Officer. Police be your friend. Now where you get money? Who do you let go? Hi! Ne me bro ezigbo mmadụ. Nye ọ bụ na ndị abịa nwụrụ m na nke ihe otu aka ị ga-esi arapụ mbọ ọsọ. Mmadụ ba nwụrụ masị na ndị na mgba weekend na ndị na-ekpe ya chelu udu. Gate ka rush ka nsuchie. Ọ ya agaba gị ya aka ebe. Ịkwalite Japan besere m akụ. Ịmala mvọsọ onye ọwụna. Edekwu ma ejiri egbe. Ọ na-emeghe n'ọnụ. Ihe ogbe ya ekwu n'ọnụ ọ na-echi eche. Ego. Akpụrụ ewu. A na-akpụ m na gịnị mee? Ọ gaghị ka m kpọọ na phone shọsa na-ada shọsa. Ọ gaghị ka ịkpọ. Ọga nke obere ọgbakwa nke nnukwu ọ bụrụ nke nnukwu aka m epul goro ya uniforms. Ude nwere ego. Ama m onye na-agba m mgba anụ ma na ka m gbapechagoro Duplax a. Duplax. Ka m wee jizie nwaanyị wee mịa ya akwala.
The money na enter go. Nah, I'm always celebrating na social media. Udo. Hi. I'm over here. Rebe ano ya, oyemu ya kantaje. Megere. Oyemu ya kantaje, oyemu ya kantaje. There we are, Banawa. Ina jugo. Oyemu Ina jugo. Sibem na. Okay, Aya, pada banamun.